Chineke me. Guys, now na album a drop ọhụrụ most slept on. Onye gore ya OFOUR2 onye drop album ahụ. So na egela album by OFOUR2. Album go hit. O album nyega nsogbu na Eastern Land ebe a. Especially abasa the album nyega nsogbu. Thus kam osha egwu ndị na album ahụ. Blessing, Thug Love, Cold Outside. Egwu jiri eju na Material, Chineke me, TTIB. Oh, OFOUR2 kata idi too much. OFOUR2 idi woski. OFOUR2 idi for much. Chineke me. Green and Black Cartel, chai. OFOUR2 album go hit na abasa. The album top as #1 na album the putara ọrụ ya top #1 na album chart. Chai, when get album like this, OFOUR2 onye na-enye OFOUR2 melody, onye na-enye OFOUR2 inspiration, oja akụkọ egwu se. Chai, OFOUR2 album go say no more. See guy no anya na azụ. Most left on. Chai, nga stream album go say no more. Nga stream the album. I no stream chai no be go because egwu go trap in the bando, trap in the bando, trap in the bando. Chineke.